all turn by turn. I change the message. Hey! I'm Bruno, my mama. Only drug on a load. I can't wait wait. I want to take room. Over on you, I won't. Mega beat in I can't walk on what's a bass. AK-47. Anamano. Yagama. Yes. Baba Jibe. Anamano. Oh wow. Aka wawa te kuruma. Anamanihe. Owegiwe. Owegiwe. Ndebo owegi. Amamobi wa. Ndoma jira banya biala. Ebeja begwu mu oje. Umi Igbo bi ya manufo. Aga mi melu wole. Udomi usete bleke. Awu mereme shake you. Shake you. Sawa. Ade. Emana beja baka. Onye ahabra no paye. Iwule keruwa egwu mejeruwa egwu nwenweko egwu mụnwanyị ndele bụla shakpọreshi gbagbo eja chọga mụwolu papi hụ na-ekere ụwa anamanihe onye nwe mama mụ egwu mejeje mba gbogboro onye ọbịa omejagwa egwu mejeruwa onweghị iwe asịmị na-egbu onwe gị amamobi ụwa ndọma jiri agbanya bịara ebe ya bụ egwu oje ụmụ Igbo bi nya manugbo aga m imelu uwole o ji saa wisi gbaka ahụ nwaanyị jiri ma mma ya mụ ejima ịsagama ọ ga-amarịrị ya gama asị m egwu gama Igbo nlele obodo onye mere ke dị mmale ịrụnalụ uwe zami ibe ya iche nle gbamara ma na megbu m ekere ụwa m echi jicha ọnwa ya mma n'elu taa ụrọ kwenye na mọfọ si kwụma na mma egwu naanị ihe jacha ọga m elu onweghị iwe egbu onwe gị amamobi ụwa ndama jiri agbanya bịala o ebe daba egwu m oje ụmụ Igbo bi nya manufo aga m imelu uwole owolumo afọ mkpakpara bịala onye mmajem ala na-egwu adị m onwe ebe daba egwu m oje obiọma jagba ekwu m ọwụ na onweghị iwe oge agwụchala o ji awụsa gba ntị ya sị ya na egbu m segburu ya ntị ọhụrụ na ya bụ ibe ya ọhụ anyị nọ no time ọ bụ o ji mee Africa no time no gadi huo no time Africa no time no gadi huo no time Africa no time no time abara nwa Africa no gadi huo no time Africa no time no time eche mụ na bụ kwasị mgbe a na-agba m ya bụkwu onye pụta hụ gị osiri n'otu anyị edogo m ya bife na mmadụ anọ wee chokwuo ụmụnne m ọnụmanụ ga-adịhụ onye kwesịrị ịgba mbọ ma na-eche wonde na mamụchobigo
uche mgbe niile uche gị ga-adị ya ka ịghọta ife a na-akọ ụmụnne m unu ma n'oge adịghị nne no time ụmụ Afrịka no time unu ma n'oge adịghị no time ụmụ Afrịka no time advice no time unu ma n'oge adịghị oge apụchala life no time ụmụ Afrịka no time no time unu ma n'oge adịghị no time ụmụ Afrịka no time oge apụchala ụmụ no time unu ma n'oge adịghị ụmụnne m ọnụ bụ ọmụma ọfụma adịkwu ma n'oge onye chezila oge maka n'oge adịghị nanụna tai onye nwere mere ihe o mere ga n'ụgwọ ya agbojibe ụmụnne m unu ma n'oge adịghị ụmụnne m oge apụtala echeghala m mgbe elu ala ọsa taa egi gbara penije ahịa gazi ji abụọla ihe niile agbanwechara ndụ olekwana ihe anyị ga-eme ahịa niile arịa na esi ọja dị mma nna mere gbọsara anyị nne na gị na-egbu nwanne ya ọrịa mmakpa onye ga ya chụka mmụ ya fụrụ ụzọ saga ewu onye ga ya kweri ya nwụchi bụ onye isiara ya ụmụnne m isagbabiso ga-apụtala ọnwụ ije agbọbịa jelulu di jema jelulu di maka n'oge adịghị ama m ichega okorobịa m ala imesa gị n'ụwa ya bụchala final ụmụnne m le mma n'oge adịghị wee nne ụlọ enwe m ọmekọrọ ine no time ụmụ Afrịka no time ine no time ụmụ n'oge adịghị owe ya dị akwadebe ka anyị owe etu ha wụ esakwa gị agwa ị mara na be ji akpadeko owe ya dị ebe ka anyị rị mma rụdọ Bruno oja dị mma ma ọmụ ọgụ ama ọwọ́ bukelu tụrụ eze ọhụ m kra ọhụ ebere onye ori a anyị ya bụ aha ije ka gwụla ya na ma o jikwala wa ọmụ bụ tugbu eze ha kpara ka bụ ije ana m anụ ihe anọ m ala nna m onye na ngọ nọ n'ime go ya na akwụma anọ m ala nna m onye na agwe citizen anọ m ala nna m anyị mụta mmịa anyị nwa gbọtọ anyị nọ ebe ka anyị anọ m ala nna m onye ọ dị mma egbu onwe esa anọ m ala nna m chai owelu m anyị nọ ebe ka anyị osade ya dị mma onye n'ala nna ya epụ ka ya etiga ya ọ bụ o ji mee awa na Naịjirịa onye ji ilu jiri ego ya anọ m ala nna m mmụta ala m eri nwaghị m anyị nọ ebe ka anyị mgbe ọbụla njem ahụkọ oke dobi nnale mamụrụ ụgbọ egwu karị mego ejiji ma ọwa nọfa ama afọ oke na ibu nri mego ozi eke nne dịkwa Nze Peter Uwala our ambassador of Mary king of the Salampas oje gbazo ije one of amafime any you okay anyhow good it be na so it go be isagama ama yes ana malana mo oya na ngono rimego ana kuma ana malana mo bi ma le ko pia kasima ngono rimego o sare ade ana malana mo oya na ngono rimego ana kuma ana malana mo oya na ngono anya lo hulos ana kuma oya na ngono risego di happy I know we be kan ona ngono musi me di happy ane no wala nam ana malana mo abalije manye ure lo yojo ana wali mo
eri onye dị kapasị ga ya ana anyị were Afrịka ọwa Afrịka onye ji ilu jeri ego ya oyibo ahụ n'ala Imo steeti anyị nọwa na nna ha onye meje mmanụ le karị ibego ndọma meje mmanụ ụmụ Afrịka n'ime nego ụmụaka ka ọ gbalale ọnọgọnọ karị imego ya orula anyị nọ ebe karị orula ọ na-alọ ya alụma ederi imego onye ọma agụderi ego ji namba tume onye ọma ọnọ Lagos nze bitu wala aka king of the Salampas oje wazo ọmụ one of umeme wete ọmọ manu neja kolale abacha eno Port Harcourt ama machi beze kere afa ora ebulu ifi ma wa gule isi papa one of papa alese Anthony Obi afuna ko fumo bere ko edo makaka takunte ọmọ afọ fumo eri mo nnem otuko sabeta madi nele oyisa ọwọ kenwa eberiki oume lome nile CNC ọwọ keli sosuji ọtí ní kẹfà sí nele ebonyeri ibe nye mu onye ọcha ma na ase kọmputa ijeri ego ọkwa nna m jeri ego esa mma na a ga-eji rọfkas nwafu ụmụye eji m eri ego dibịa dubekwu na anyị ga-ejeta akọnụ dibịa du ngọba ala anyị ri anyị si gosara ya uhe full sport uche anyị na ya esi ọnụ ụmụọbịa babule simpa ndị meje mmanụ ifeko nwa mọrọkwa egosimiri eje mmanụ Nnam Benjamin ọcha nwafọ okweke o jeri ego aga iwuchi na onye ebere injinia chi onye ihe m jiri ego ifeko mmiri ọkwala ofe n'ala chairman of Africa ngale amanọ akọmba anụ jeri ego ụmụ Afrịka niile jeri ego anụ wuchi ụmụnne m ụmụ Afrịka nwekọmanụ ụwa otu ndị andegbu nwa mama ewe ọsọ họma anyị jeri ego anama n'ihe ha bụ ndị mara mma ndị chiri obi ma mma ndị Chineke goziri kpamgbo yama ịma mmada enyi ọha ịma mma yama ịma mmada yama ịma mmada ike medeje ọkụ ịma mma yama ịma mmada enyi ọha ịma mmada ịma mmada asị m ịma mmada ịma mmada ike medeje ọkụ ịma mmada ịma mmada enyi ọha ịma mmada ịma mmada jifi mana lụnwa akụrụ gị bejamụ nwa afa mafi imere nwe ome nwanne iwu dịka ga-abịa m ịma mmada primary school gị ije ya Port Harcourt achịkwa sekọndịrị gị n'OGS n'ihi uru obodo anya imechara banye Teachers College 1975 to 76 ihe Enugu steeti ịma mmada enyi a gaghị ezi hụrụ na gị onye Michael ọgbara College of Agriculture ụmụ agbọ Imo steeti imechara banye Imo State University ọwa ebome nwanne na ọgụ ụlọ maka umile dịka ọgụ m ịma mmada enyi ọha fụkọkpala ịnwụọla kasụl imere enwe n'afọ 91 n'ụkwanụ 1993 dịka ọgụle ichala ngọgbala Igbo latọ bededule ịnwụọla na pekọjinetọ kemgbe ọkpala agụmile modezi enyi ọha ịma mmada iwere
mejemonu ome nwanne African baby boy ịma nwọkọ ịma mmada ịma mmada asị eme ịma mmada ịma mmada ike mejejọkọ ịma mmada ịma mmada enyi ọha ịma mmada ịma mmada ihe mere ọtụtụ mmanụ ọma agụmile ha mile ọwụdụ ụmụ nwaanyị sibe ọwụma okorobịa ndị chọgọrọ ụmụ agbọbịa ndị dị ndị echi ya ha eme kenye na nwa aka ịma mmada ọwụdasị ụbọ gị wụkọ ha n'eze ọchịrị ọsụwọ mgbọ gị ya mere arụ ọwa ezogbu maka umile dịka ọkụ ma ịma mmada enyi ọha one of ụgbọgbala ife manelu nwọgụ amụrụ gị bejamụ nwa asị nyere ibe nye gị onye ga-alinye gị dị na Chineke ga-enye na gị enyi ọha iwe onye obere mama gị onye obere ndị enyi gị wụ ndị obere ụmụnne gị ndị obere ị na Abuja n'ọfịs Imo steeti ọwụ gị wụcha ma mejemọnụ dịka ọkụ ma ịma mmada asị ma ịma mmada chife ma nwọkọ ịma mmada isi bamba ịma mmada ịhụrụ ụmụnne gị anya ịhụkwara n'enyi gị anya ịhụkwara nwa nwoke manya ọtụtụ nne m enyi m bụ onye ịma mmada ịchọla Chineke ebreni ebe ọ wuli mekpa na ya gozie ya ịchọla Chineke ebreni ebe ọ wuli tinye aka ya gala gị ịchọla Chineke ebreni o jiri jezi nwaanyị chọ gị mma ịchọla Chineke emelo jezi ogozie gị enyi ọha ịma mmada chife manalụ nwọgụ iwe ome mma asị ya gaziela gị dịka ọgụle ọgaranya ịma mmada iwe onye mma agị nwe enyi ọha farms agị wụ chairman Imo steeti Abuja National Population Commission iwe onye mma asị ya gachie eze Festus Odumegbugbanu anyị national chairman National Population Commission Abuja agị wetere onye bere eji rụọ briwuri kacha briwuri na Enugu steeti ya gachie enye ha mejemọnụ iwe omudo asị nyere ibe nye gị onye ga-adịnye ife ma nwọgọ ịma mmada ụmụ Afrịka lee onye mkpọ egbu Nnam onye kpọrọ m onye gbọghọ aha ya n'elu uwe bụ nwanne m enyi ọha ịma mmada asị eme ịma mma asị eme ịma mma ife ma nwọgọ ịma mma ya nne m mama nna m mama ụmụnne m mama ndị enyi m mama amara Chineke lee nwanyị ọma dị mma asị eme ịma mmada asị eme ịma mma ekelela m nze ike onye m afọ ụmụnaka onye nkụzi gị ibe ya agị mere ije enwe ke mbọ anyị abịala ọzọ